Igbo ekene nwoke ekene nwaanyị si nke onye chi ya lụrụ maka nwanne unu nwoke bụ Ashirika unu hụrụ dibịa mmiri na Nteje. Ma ọ nwere ebe obere okwu m ji n'aka si ka m gwa ndị mmadụ ife onye na-eme n'elu ụwa gba mbọ ka ịkwụba aka gị ọtọ, gba mbọ ka ịkwụba aka gị ọtọ, chọrọ oge nke Chineke, chọrọ oge nke Chineke, chọrọ oge nke Chineke. Ụwa anyị nọ n'ime ya, o nwere ịmara ibe na-egbu onye, mana nwa ikolobịa ọbụla nọ na famili mmadụ, nwa ikolobịa ọbụla ndụ dị n'omelu 30 to 28, 29 years anwụrụ na be unu, gba mbọ ka ide ava jụọ ese n'isi onye bụ mara ibe gburu ya, nke ibe na-eme n'elu ụwa ya dị nnekwu. Mmadụ ya arapụ ka chi esi wee kee ka chi esi wee debe n'elu ụwa jebe mbute oke ite, jebe mbute ọgwụ, mana chi ga-ahụ kpọrọ gị kele gị n'elu ụwa nwere o kele ka ịbụ. Agụụ na-agụsị mana ihe enwe ndidi, nwande onye n'igwe ya aza gị okwu, nwande onye bi n'eluigwe ya eme gịnị ya aza gị okwu. O nwere sọm ndị nya na ọkwụba dị na mma n'elu ụwa bụ mvụ ibe ma ebe ji wee so okwu, mana ebe ababa ji wee so okwu n'elu ụwa ihe edo na ọtọrọ nkịtị, mana ọ tọrọ nkịtị. Gba mbọ chọba chi gị, chọba iyi ụwa gị, chọba chi ndị ọgba nje gị, chọba arụbi na-agụ gị ebe ọ dị, kpokọtaba ncha jụrụ ese, ọ ya adị gị na mma. Ị bụrụ nwunye mmadụ bụ a na-agba n'ilo, ịgbasa were wuo dị gị ite, ọkwa onwe gị ka ị na-egbu. Ọ na-egbochikwa mkpụrụ nke abụọ, ọ na-egbochikwa nkele mkpụrụ nke abụọ. Ekene m unu si nke onye chi ya zere this morning. Onye ọbụla kwụba aka ọtọ n'elu ụwa, ụwa adịrọ ka eche. Ekene m unu, daalụ.